kedu atukwe yino onye wada nweru atukwe yino mala wanya ekenekwa mono tata bụ oke ụbọchị nyelu ndị Igbo worldwide. N'oche anyị tata bụ Ichioku nọyala anyị n'ụbọchị nke tata. Ife anụnwa bụ mmemme dị iche n'ala Igbo, onwere ụdịka ya, mana anyị chọrọ ka ndị Igbo ebe ọ nwere onye Igbo soturu ka amalụ na onwere ife dị iche n'ala Igbo tata n'ụbọchị nke tata. N'oche anyị bụ onye fiburu obi a anyị nọ n'ime ya tata, Ichioku enwere ịbụọ ọ naanị ya. Anyị na-asị nsoro anyị ka izu n'ọnụ ya wee nụ etu esi eme wee na-akwado omenala na ọdịnala ndị nke Igbo ọ bụrụ nke ndị ọzọ. A sịkwa na omenala arara ana ndị anyị na ha gbara agbata obi na-eme ya na-emesi ike nke anyị agha ha ana. Ichioku akpọpụta ngị n'obi tata, a sị gị kenere m Igbo biko. Igbo bụ Igbo ekene m unu. Ọmụọba na-achụkwa edeko bilo dị isi Ichioku agụrụ mmọnwụ Flaf. Onye maalụ m ga-ama na ife anyị na-emewu omenala na ọdịnala Igbo. Ana m agwa ndị mmadụ mbọsị bụrụ ugbo na omenala Igbo abụla ịgwọ ọgwụ. Omenala Igbo bụ nwere ka anyị si eme bụrụ ọdịnala bụrụ ife ndị nna nna anyị fadobere anyị na-emebu gboo. Ọnya ka ndị Ugochi tubere ọdịnala na omenala Igbo bụ nnukwu obi aka ji ọfọ. Ndị Akachukwu were ọfọ Igbo nye oke ọfọ Igbo na-emegharị alụ. Wee na-akwakọba mmemme a na-akpọ Carnival. Carnival a bụ nke mbụ na mbụ anyị na-eme otu anụnwa ka bidoro ọfụ. Anyị ka na-eme ofu arọ na mkpụrụ ọnwa n'one ma one. Ife anyị na-eme ihe gbasara ọdịnala Igbo ka anyị wee kaba alụ wee welitekwuo omenala Igbo na njirimara ndị Igbo na-achọ ka ọha na-ana ọ gbagotekwa. Ya bụ kamgbe ofu arọ na arọ one ma one dị n'anụ otu a na-agba mbọ ịdị kaba alụ ka a malụ na ihe ahụ eji mara Igbo ka bụ ihe eji mara Igbo. Ọ ka anyị ji wee mee Carnival tata. Nke a bụ nke mbụ na mbụ anyị na-eme. Nna m sị na ọ na-aga awa ịtọba ụtọ awụchikwuo rie. Anyị ma na obere oge tupu anyị na-eme ugboro ebe ọ na-etọ odebe ebe niile oge afụzi anaghị eme ọ bụ ọzọ na ụdị ebe aka a ga-anọ ma enwe ụdị ebe a ga-anọ na-eme ya bụ. Ana m asị ndị bịara be anyị nnọọ na-ekenekwa ndị Ugochi tubelu ị na-efe kafa machara mma na ndị ọkpụ mmadụ ma ndị nwoke dị ya ma ndị nwaanyị dị ya. Ọ ndị eze nwaanyị ndị akpọrọ okpu oku ndị na-eme omenala akọrọ mmiri fugwe. Ana m ekenefa na-asị nnọọ na-ekenekwa unu nwa na onwe unu bịa anụ maka na ọ dịrọ mfe mmadụ enyocha arọ fụ emerie asị m unu nnọọ ọ ya dịrị unu mma. Ebe anyị na-ekwu unu ọdịnala Igbo anyị ife eji mara Igbo ama mfunata maka na agbọghọ tụfuo mma enwere ife ọ na-amasị na mma. Ọ jọrọ ntị nje gburugburu ọnụ ịnọ mmiri amagbuo eze. Ọ na-aga bịa na ndị ụka ọbịa sị gị n'oge nke onye ka akpọgbu Jizọs Kraịst, asịghị nọ n'oge nke Pontius Pilate. Mana n'oge nke anyị ekpere anyị na-ekpe na ihe anyị na-ayọ Chukwu ka o mee ka ifeọma mee ka omenala anyị wee chiatakwa azụ. Ya na m ekene unu na-asị na ọ ya dịrị unu mma. Anyị na-ekenekwa gị n'ofu aka maka na ọ dịrị izi ịgbakọnata mmadụ n'ụbọchị nke tata. Ọzọ dịka ibia bụ na omenala na ọdịnala Igbo abụrụgo ihe ji nwayọ na-ekunite ebe edotere ya maka na mgbe gboo oge anyị na-ebunite anyị na-eche na ọsọsọ ndị okenye ndị mmụta anyị bụ ndị na-eme ya, mana ị na-anya tata ịfụ na ọya bụ the last crusade and ndị Igbo ejidego ya aka mara na ife abịa napụ anyị na anyị eji aka anyị wee wechiatị ya. Ka ife ị nwere ike ịgwa ndị anụnwa bụ ndị nwere ọkpụkpọ oku ịfụda na ha dotere ihe dị nsọ na ọdịnala na omenala Igbo maka na ọ dị nsọ. Nke bụ eziokwu na ịmagwa na nke anyị ji bụrụ mmadụ etu azụ na-eresigo agụgọ mmiri ka anyị na-eresigo agụgọ mmefi. Kama na ibe na-ekwu ka anyị nwee ike na-ejikọnata onwe anyị onye anyị nwere ike maka na ibe niile bụ na amala Chukwu. Ị na-anya fụ ndị na-enwekarị ọnwụnwa
bụ ndị agha nwere ọkpụkpọ oku ndị eze nwaanyị na eze nwoke ọfa nwa ka ọnwa na-adị adakwasịba maka na Chukwu na-adị awụ ndị o weelu ọ na-achọfa mmadụ egwu ndị nwoke fa na-ama mma ndị nwaanyị fa ama mma ọbịazi ọ na-etu ndị nwere agụụ anụ arụ akpịlị ọbịazi ọ na-emefe mgbe ụfọdụ ọ dị ka na-adaba n'ọnwụnwa mana ana m ayọ Chukwu na-ayọkwa fa nwa na onwe fa onye ọbụla jidesie onwe ike maka na ife a na-eme adịrị izi ka anyị wee nwee ike gbawa ọsọ a maka na ọsọ mmụọ ka ọ bụ mana ife na-ekwu na ọ ya adịrịfa mma na Chukwu ya enyefe amala ọ naanị na amala Chukwu ka fa ya eji nwee ike na-eze nwu maka na ife a na-eze eze na ife a na-asọ asọ dị n'ọdịnala iri nne ekenekwa m asị m na ya adịrị mma ka anyị na-agbapụ ya ọsọ iweta mmemme a ebe ụwa ya afụ ya n'ikem na ikem ana m ekene iri nne iji wee kpokọnọta wee na-akwado ihe gbasara ọdịnala na omenala Igbo asị m na ya adịrị mma ka anyị na-aga ana m asị na ife dị iche iche ụnụ kwado tata na Chukwu oke abịa ma ya emefa ncha pụta na mmezu bifo anyị na-achịkọ anyị agbakwago ọjụjụ ọnụ ọzọ ka ị kọwara anyị maka ife anyị na-eme n'ọbụ arọ anụwa bụ arọ ndị Igbo arọ ọfụọ ndị Igbo anyị ma na Jenụwarị abụrụ arọ ọfụọ ndị Igbo gba anyị mebe mmemme mmesịa ka ị bịa tụnyere anyị azụ maka na ama m n'isi oru ndị ewosa ya dịkwa ya na mma ekenekwanụ m ọra na eze na-ege anyị ntị asị m na ya dịrị unu mma maazị ekene m nọrị nne ndị be anyị si na na-eme afọ nwoke afọ ogologo imi ya enweghị ife gbagwojuru ụwa anya n'ụbọchị nke taata bụ etu ụmụ otorobịa ana Igbo si wee ghọọ aka na omenala na ọdịnala ịkwalite ya n'ụzọ pụrụ iche n'oge anụnwanyị nọ n'ime ya wee bata n'obi ihe a na-eme n'ụbọchị taata wee bụrụ mmasị na ndị niile nna anya fa ndị niile nna afụ ebe a bụ ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa ụdị ịfụnanya anyị nwere iji wee kwalite mmemme ji wee marụ ndị Igbo bụ ọdịnala na omenala Igbo abụrụ ihe unu na-eme taata otu Ugochi sibere wee sị ka fa mee ya n'ụzọ pụrụ iche achọrọ m ka ị kọwara anyị ife bụ ebumnobi unu ji wee gbakọ n'ụbọchị nke taata wee si etu anọ wee na-akwalite omenala Igbo ndewo nne kọwara anyị afa gị gwa anyị ekenekwe m gị afa m ọwụ Chidebere Alatu ihe a na-akpọ m ọwụ Ọkọchị nwa Alatu the white gold ezigbote onye ụmụchu jide ube abụkwana ndị be na-agwọ mmadụ mana adị m agwọ onwe m wee sị na mụnwa bụ the chairman committee carnival ndị Ugochi were na-eme n'afọ 2023 ile anya gị ịfụnanya niile dị na-aga n'anya ya n'anya anyị nwabụ ndị Ugochi were anyị na-akwado omenala na ọdịnala na omenala Igbo and ihe mere anyị ji akwado ya bụ na ndị lụrụ anyị ụwa bụ ndị mere omenala bifo nwụọ bifo ewu matara anyị ụzọ aghụghọ bụ ụka so ndị ahụ alụrụ anyị ụwa abịaghachite n'ụwa wee nwee ike na-agwa anyị nke bụ eziokwu nye Igbo chọrọ na nya ndị ụka bịa kpuo anyị akwa wee mebisi ya n'Igbo na ọ bụrụ eziokwu anyị wee na-afụkwunye n'anya na-abụ ile anya etu asidenti si emezi ọ naghị emezi ona aha n'ihi na a na-enye mmụọ nke ọbụla oke ebe kwesịrị ị na-enye ya oke mana bifo ọ na-abụ by this time last year by December gị na-afọ asị gị trailer nke adakpụrụ gota loizi nke a ji mgbuo mmadụ 60 anaghịzi anụ ụda ụka because of na edewezie na mmụọ na-enye nri ebe kwesịrị na-enye nri ha na-eme n'ala Igbo ihe dị mma wee na-asị ka mmụọ mmadụ ndị Igbo ka anyị mata omenala anyị mgbe ọbụla ị kpọrọ Chukwu okike abịa ama Chineke nọ n'eluigwe n'anya saịdị ndị Igbo na-emere anyị ihe dị mma ile anya gị ịfụ na ọchịchị a na-achịkwụzi n'ala Igbo na ha na-atụrụ anyị kwụzi na-arụgasịkwa ụzọ na-emegasịkwa ihe bikọs na anyị na-akpọzi Chukwu a na-ele anya saịdị nke anyị mana bifo mgbe a na-akpọ Jizọs ịkpọ Jizọs ọ na-emere ndị ọcha ihe ma kọọ ntị ka Chukwu ji anụ ihe ọ dafụzuo ebe niile na ọ ntị ka ọ na-anụ onye ka o ji sị anyị na anyị yọọ na anyị ayọta ọ mgbe ahụ ị nụrụ ọ yọrọ ayịyọ a ka ọ nụrụ intonation maka na mgbe Jekọb na-eso olu ka a nụrụ wee sị na ihe a bụ Jekọb olu ka Chineke na-anụ wee sị ndị mmadụ ha kwụsịsị ịkpọ Jizọs ha kpọwa Chukwu oke abịa ama ka Chineke na-emere anyị ihe saịdị a onye ka anyị ji wee bịa ibe ọgbakọ wee sị ka anyị wee kwalite omenala na ọdịnala Igbo ka ọ na-aga n'ihu ekelekwe nge nke ihe bụ ihe dị iche ụmụaka ndị na-etolite kwesịrị ịmata na mmemme a na-ahazi n'ụbọchị nke taata ihe nne na nna na ụmụaka na-eto eto kwesịrị ịmata bụ nne na nna kwesịrị nwa ha ọbụla ihe mere
many ụmụazị eji ha bụ uru onye gụcha akwụkwọ ya na-akpa ya na-akwa baro gị fụ ndị na-akwa baro ọtụtụ fụ ndị na-arụ ọrụ ego fụ ndị na-ezu ori bụ na ibu ụzọ nwata tolite 12 years gị deziere ya chi ụwa ya na chi ya adịrị na mma a sị na chi onye adịghị n'izu ya na-eme ya a sị na onye mara onye ya na chi dị na mma ọ na-aga bediri eme gị na chi gị dị na mma gbam gị na-agwa onye ụwa gị ihe ga-ebupụta gị ka ị bụrụ nnekwu mmadụ adị na mma gị fụ nwata ahụ ọ bụrụgodị bọyị ka ọ gara ya gbachaa bọ ya ọ bụrụ afịa ka ọ na-azụ ya azụcha ahịa awale ya acha ka ọ na-aga n'ihu n'ihi na n'ihu n'ike oke nwe na-ama mana ndụmọdụ na-enye ndị mmadụ bụ biko onye ọbụla nwa ya tolitere 12 to 15 years ya doziere ya before ọ na-agụcha secondary school so that ka ọ fụ ife n'aka nwata ahụ ịghọtago ụmụ nwaanyị imeziere nwata ndị mmiri ya before 50 years imeziere nwata ndị mmiri ya ọchị ịlụrụ ya alụta onye dị mma ọ gaghị alụta aka na ogheri anyị akwụsịcha inwe aka na ogheri nnekwu kwụsị inwe ndị ọṅụ mmanya nnekwu ịghọtago akpakọ isi akpakọ ịghọta maka na sinsi njichi obodo oyibo bata ụwa na-atụgharị mbata obodo oyibo bịa mejuo ọdịnala ka m ji wee mara na mmadụ na-akpakọ ọnụ ile ma ji akpakọkwara m ọnụ na onye ka m ji wee bụrụ ọkọchị nwaala to the white gold ile kọla emere ebe a sị gị na white gold red blue aha m ka eji wee medi ya ọ bụghị na mụnwa ka ha nwee ego enwe m ego mana ọhịa a na-ekwu ka a na-eme yes ka anyị na-aga n'iru ọrụ anyị bụ ịgbasa ozi ọma ị na-eme ka ụwa maka na Igbo bụ isi ụwa anyị gbakwana na anyị bụ ndị gboo ka anyị gbọpụta ihe nna nna ya ha jiri wee bibe ala ka ọ wee bara onye ọbụla uru ana m ekele gị rinne ka anyị na-aga n'iru na-ahazisi ihe ana m asị dat na ka a na-agakwa n'obi ka ji na-aga maka na anyị etipụta mmụọ ka mmụọ n'ogbo a mana eziokwu n'ebile anya afụ ndị kpu atụrụ maka na ndị obere oge na anya niile ezu a na-afụ ihe Igbo ji dee ube nye na-atụ a na-eme ka ala Igbo dị mma ọ bụrụ Jizọs gị ihe na-eme a na-eme ịghọtago ekenekwe gị nwanne m ekene gị ejiri mara ndị bụ Igbo na-afụ na o si n'ọnụ nwanne anyị nwoke the white gold na o nwere ihe karịrị ọdịnala na omenala ndị ọ bụrụ na anyị na-eme ya ọ ya bara anyị uru ekenekwa m ụnụ ya dịrị ụnụ mma Igbo bụ Igbo ekene m ụnụ ọ masị m n'ụbọchị tata iwebata ụmụnne anyị ndị kwadosiri ike ịfụ na mmemme ejiri mara ndị bụ Igbo omenala ndị na ọdịnala ndị bụ ihe a na-akwalite n'ụzọ pụrụ iche tata anụnwa bụ osotajo onye isi otu anụnwa ka mụ na ya nọ maka na ife eji wee malụ ndị Igbo erika ọ bụrụ na ị na-anya etu o si wee gbatakwuru n'ụbọchị nke tata ịfụda na ụmụ ntorobịa na ụmụ agbọghọbịa bụzi ndị kunitere n'ụra ịkwalite ihe gbasara omenala na ọdịnala ndị Igbo tata anụnwa asị m gusoro m na ejirimara ndị bụ Igbo maka na enwere ife dị iche na omenala na ọdịnala ndị Igbo ọ bụzi anyị nwa bụ ndị nọzi ịkọwazi ya ka owu Igbo anya na anyị ekunitego n'ụra Maazị ana m ekene gị ịbịa n'ogbe a biko ka ịkọwara anyị afa gị ma ọfụtụkwa gbatụkwa anyị ihe anyị kwesịrị ịmata na mmemme a ka etu esi wee hibe mmemme a ka etu o si wee bụrụ na ụmụ otorobịa na ụmụ mgbọghọbịa ana Igbo tata bụ ndị jizi omenala na ọdịnala wee hiri isi ndị ewosa ekene m ụnụ Igbo mma mmanụ asị m ka onye chinya zelu ma nzezelu ibie afa m bụ Nzubechukwu Okonkwo onye eji Ogbuefi Ugowan na-ekwuru mmiri wee marụ dịka tata si gbasatakwuru ndị na-ebe anụwa bụ ndị Ugochi tubelu ọdịnala omenala nke Igbo worldwide moto anyị bụkwa ịkọwa dịka ịgbasa ozi ọma banyere Igbo ọdịnala na omenala Igbo so o wee bụrụ ya ife a bịara ime tata mbụ bụ na abịara ịkọwara ụwa na ọdịnala na omenala anwụba n'ọkada ọkwanụ mụnwa bụ vice president otu anụnwa a na-akpọ Ugochi tubelu ọdịnala na ndị Igbo enwere president mụnwa bụ osote ya ihe Igbo ya amụta n'ụbọchị tata bụ ihe nna nna ha meburu emechaziri hapụ ụmụaka wee kunite ịfụda na
anachiatakwara azụ ka ihe Igbo ji wee bụrụ dị ike wee pụta ife ọzọ. Dịka o si gbasatakwuru ife anyị nwere ime taata bụ na mgbe ọbụla ya eji oziọma ga-ezikwa n'obe ịkọwa ife mmadụ kwesịrị ịda asọ dịka eji bụrụ onye omenala na ọha ife ọbụla gụrụ onye omenala ka ọ ya ada eme na omenala nwere nsọ ọdịnala dị iche omenala dịrị iche ọdịnala bụ ihe ehibere ehibe n'ala wee sị na ọhịa abụọ ọdịnala ihe dị n'ala adị omenala wụzi ife ọla niile kwekọtara bụ Igbo site n'anya nna nna anyị fa mana ife dịbara gboo a na-eme ndị na ya bụ nsọ omenala afọ nwere bụkwa na ịsọ nwe ya bụ nsọ n'ihi ada ogologo ndụ nke mbụ maka na omenala machidoro ihe dị iche iche mmadụ igbu mmadụ ibie mmadụ ịnapụ mmadụ ife elu ya nwoke ịdị na nwunye nwoke ibie ife dị iche iche ka omenala ahụ machidoro and na ife niile abụ na nwoke ọbụla nwaanyị ọbụla na-asọ ya bụ nsọ ya dị ogologo ndụ o wee bụrụ ya dịka mmemme anyị nwere taata mmọnwụ ya agba ndị mmọnwụ ya agba na mmọnwụ na-agba na mmọnwụ obi aṅụrị na ọha mmọnwụ eji akọ ọgwụ na ọmụnwụ ya eme ndị mmadụ ka nwere aṅụrị maka akpọrọ ihe akpọrọ ya bụ kanival kanival a n'ọnụ Igbo bụ ịkọwara ndị Igbo na ife dị otu aka dị n'ọnwụ bụrụ o wee bụrụ ya so na mmọnwụ ya agba egwu dị iche iche egedege ya agụ o nwegasịkwa ndị agha eji petron na metron nwekwa ndị agha enyegasị awọdụ ndị na-akwado ọdịnala na omenala Igbo a ga-enyekwa ha awọdụ ha jisi ike na nkwado fa na ọdịnala na omenala Igbo na ha tiri ume ekwelọ ka ọdịnala omenala nwụrụ naghị enye ha awọdụ ọrụ onye ọ na ka ọ na-enye awọdụ fe onye menwuru ka eji enye ya awọdụ o wee bụrụ ya ọ bụrụ ya bụ ihe dị na ekpere mbụ na omenala na Igbo omenala na ọdịnala ama nwụrọta anwụ n'ala Igbo na ụmụ megịnị tolite kwa akwụdokwa ya o weekwa na-aga na nghọta nke m nghọta nke gị bụ ezi nghọta maka na ọ dịrị pụọ ihe a nanwụ bụ ihe na-akọwa bụ ihe nwatakịrị ọbụla amụrụ n'ala Igbo kwesịrị ịmatanụ ka o wee nyere ya aka maka na ndị be anyị sị na onye rapụ uchi ya ọ gbagburu onwe ya n'ọsọ. A sị m ka nkene ụnụ tata maka oke mmemme dị iche a na-eme n'ụbọchị nke tata ụnụ wee tụpụtụ aro iji na-akwalite omenala na ọdịnala ana Igbo. Ekenekwa m ndị Ugochi tubere. Asị m ka anyị na-aga n'iru asịkwa m ndewo daalụ. Ejirimalụ ndị bụ Igbo ekenekwa anụ maka na ndị be anyị sị na ọ na-eme onye fụ ife ka ubi ọrọba tata anụnwa bụ mkpụrụ ụbọchị 29 n'ọnwa Jenụwarị nke ndị Rom maka na mụ na gị mara na ndị Igbo agụbara arọ ọfụọ mana abata m n'obi a wee fụrụ onye mara ihe ya eso okwu izizi emekwana ya ọya bụkwa na ụtọ nwanne ọya bụ ndụ ogologo mụ na ya na-abụ n'ọgbọ n'ihe onyonyo ejirimara ndị bụ Igbo TV wee sị ka ọ ka mma na oji ọnụ ya wee gwa ndị Igbo ihe Igbo kwesịrị ịma n'ụbọchị nke tata onye mara ihe ya eso okwu asị ngụ nnọọ ekerekwa m ndị eje thank you. Anyị fụrụ ogige ịbata n'obi n'ụbọchị nke tata wee sị mba na ndị be anyị sị na ọ na-emekwa n'onye rịa enu ọjị ọ kpara ya nkụ ya jisi ike wee kparabịa maka na ọ ya ha nwee opportunity irigo ya ụbọchị ọzọ wee sị gị nnọọ tata nụnwa bụrụ na ihe ọṅụ nyere ndị Igbo na ụdị mmadụ dị ka ụnụ ka nọkwa n'ala Igbo na-akwado omenala Igbo n'ụzọ pụrụ iche. Biko na-etufughị oge gị ka ihe nwere ike ịgwa ndị Igbo gbasara omenala na ọdịnala ndị Igbo biko. Ekene gị ka m bụgoro ụzọ tụọ ndị nze na ọzọ abụ ekene m nze na ọzọ kene ndị lọlọ kene ndị ukwu kene ndị nta a sị na ekene onye nwere ike ekene agwụ obi dị m aṅụrị na ịbịa na igwe mmadụ niile kpọọ nsị m bịa. Igbo amaka Igbo amaka onwekwa obodo a mara mma maka na anyị bụ Igbo achọba anyị bụ isi ọ Igbo nwere ọfọ na-enweji ọ Igbo nwere ọjị Yoruba na-akọ ọjị ma ha nara enwere ihe ji eme
Hausa na-ata ya weta ya taa n'ogbe mana omenala Igbo jikọtala ụwa ọnụ oji aiwe ọjị Igbo ji wele ekpe ikpe omenala Igbo amaka kama na ati n'ọnwa ka mma akpụ ya batazie na gasa mana o nwere ihe a na-akpọ diamond ma mercury ka m wee white mercury mmadụ iweta eketa atụ a na kpawam ọgbasacha inewe ya anya mgbe etere aka fata ya gbakọtakwa ọnụ Igbo gbasachara agbasa mana Igbo ya emekọta emege na mgbakọtakwa ọnụ bụkwala ofu Igbo amaka ọdịnala amaka maka ibe jisi na Igbo amaka Igbo nwere ihe ya gị mee ọ bịara arụ oke ọgbana na-abịa ewenye ọgwọ wenye ezu wenye ọjị ibe ndị ọcha na-agba atọ n'igbe owere ngozi ma ọ bụ ndị ụka ọjị ose ọjị na nzu ana m akpụ ịghọta n'igbe owere ngozi Ọchukwu ji aka ya mebi ya egwutere nzu na kwesịrị na ọ na-achụ ka ọ na-enwe ọcha ose ọjị anaghị ejiji ibe nwa ya ọ na-aza amị o nwere nsọ nwa ya ọjọọ na-aza amị ọ ife na-ata ka a ji agbakwu Chukwu ada Ọchukwu ji aka ya mebi ya Holy Communion wa achịcha ọ mmadụ ji aka ya mee nke ahụ like edo ama kpọ Holy Communion dị ka edo ọ mmadụ ji aka ya mee edo ka o dozie so n'Igbo amaka Igbo dị mma kama na Igbo gasaziri agasa mana nna ya Chukwu kere enu ka anụ ihe ahụ o mere ka o kpokọnata anyị etu ụnyaahụ ihe nkwa ọtụ ọ na gbasa ya mecha ekpojo na Chukwu ekpokọnata anyị ọnụ anaghị ka Ugochukwu bịa tụolu ugo ọdịnala omenala ugo bịara ka anyị kwudo maka na ugo wee eze nnụnụ ọ chịkọnata anyị ọnụ anyị nwa bụ ndị ejirimara ndị bụ Igbo na-akwado ime arụ ọfọ ndị Igbo n'ọnwa na-abụ na-abịa abịa anyị wee na-aga mba kwuru mba wee na-achọpụta na arụ anụnwa ndị Rom wetara anyị abụrụ arụ ọfọ ndị Igbo na ndị Igbo nwere oge fa ji agụ arọ anyị na-akwadobe ya na-akwadosi ike na anyị abatakwanụ n'obi gị ka anyị nweta ihe nkụzi pụtara iche kwadoro ọnọdụ anyị na-agbagharị n'ime ya anyị si ka anyị kene gị bịarute anyị wee nọnyere anyị na ihe onyonyo TV anyị bụ ejirimara ndị bụ Igbo anyị na-agbasa ozi ọma ka Igbo na-achịgata azụ etu isi wee kọwa asị m na ọ ya adịrịghị na mma asịkwa m ka ebere ihe ekpere ụmụaka Igbo bụ izi aka na ime omenala maka na mgbe gboo ndị nna nna anyị ha bụ ndị na-eme omenala mana anyị na-anya n'ụbọchị nke taata ịfụ na ụmụaka chirizi aka tinye na omenala maka ha chọpụtara na ọ ya bụ ụzọ isiokwu ehi nwere ike ịgwa anyị ọkụkụ bụ onye iruve ọ na-azụ ụmụ nke dị n'iru na nke na-azụga nke ka so na nke iru ụka nke dị n'iru ụka kịta ụmụazụ be ya na-anachiekwa azụ mana akwa anya doo ha na-anachi ezi ụfọdụ na-emekwa ihe ọzọ si n'ọdịnala maka oke igwe ọgwụ awụrụ ọdịnala oke ịkpata oke ite awụrụ ọdịnala ọ bụrụ ọdịnala bụ gịnị isi aka adịghị ya agba ụrịọm ka eji agba ụrịọm ana m isi nke izi nwatakịrị kwesịrị ọtụtụ ụlọ ụtụtụ okene nne ya maka na nne ya na nne ya Chukwu izu ọma ọ mazala ihe ọ mara na akpọwa Chukwu onye adị afọ anya ọ dịgboo ka ọ bụ a wee jewe na ndị ichie bụ nna nna anyị ba ebe a na-anọkọcha ọnụ ebe a na-akpọkọ n'ime mmụọ na eziokwu o nwere ife na-abụ m fụrụ n'arụ 2013 2023 ọ ife ga-enyere anyị aka mana nna sị na be anyị na Chukwu ga-enyere anyị aka chịkọ ọnụ na mmeri ka anyị ga-enwe onye ogolo anyị aka enyebe ka m kwuru gị ekerekwa m ụnụ ejirimara ndị bụ Igbo ndewo asịkwa gị nnọọ n'ebe mụ na gị gara gaa likerie ihe mere n'ala Igbo asị gị nnọọ rinne ama m na ihe fụrụ na ọmasị obi gị mmasị gị na ndị okorobịa na agbọghọbịa tata nụnwa etigo aka n'ịkwalite ihe gbasara omenala na ọdịnala ndị Igbo asị m ya dịrị na mma nwa onye Igbo ebe ọbụla ị nọ ịbụ onye iru ọma kpọrọ na ịbụ onye Igbo na tata anụnwa efugo mmemme ụmụnne anyị jikọtara aka ọnụ wee kwado ka e wee kwado ọdịnala na omenala Igbo ana m asị ha jide ka ha ji maka asị na onye asị ajide ka o ji na oji nke dị mma mgbe na-ekene gị bụ onye Igbo ebe ọbụla ị nọ gụ mara na ịbụ onye Igbo o nwere ihe mere iji wee dị iche na mba niile gbara anyị okirikiri wee na-asị gị tata anụnwa asị m na ya adịrịghị na mma asị m tata bụrụ eke ya keta gị nke ọma ma kepụrụ gị nke ọjọọ anyị ya afụkwa n'ọzọ
n'ihe onyonyo ejirimara ndobe Igbo bịa sonyere anyị na ebe ọbụla anyị na-atụsa ozi a bịa ka anyị na-aga kparịa ụbụbọ ka ihe ahụ na-eme na bụ n'ụbọ omenala akpọrọ na nke a na-atụfuru ya atụfu ka anyị mara ma eziokwu o kwesịrị ka atụfuo ya ma ọ na-atụfuru ya. O nwekwara nke abịara na be anyị wee nara anyị bufee mba ofesi si anyị na nke anyị na-eme jọrọ njọ mana ọgbụgba ọfụ ọnụnwa ya chọpụtago n'ogene na ọrịrọ dịrọ njọ. Anyị si gị kpọtụrụ anyị n'akara niile na-afụ n'igwe gị igwe okwogo oso ịgakwa na ọnyanwa odide ịya afụkwa ebe anyị nọ ejirimara ndobe Igbo TV ebe a ka anyị esi wee mata ihe bụ ọnụ mmiri okwu gị na etu anyị esi wee mee ka ozi anyị wee na-agasa mba ụwa niile. Anyị sị ka anyị kenekwa anyị na mgbede anụnwa n'ụtụtụ anụnwa na efife anụnwa karịa ebe ọ bụla ị nọ na-asị m na ya adịrị na mma. Ụtụtụ ọmanụ, efife ọmanụ, anyasị ọmanụ.